Video a na-emegide na-agara mmadụ na-abụ na Anambra State a na-akpọ Okongwu Dibia yana Oge Jik. Don't ask me why did you not call Okongwu Dibia. I called Okongwu Dibia. His 2 lines are off. I called Oge Jik. I couldn't be able to get Oge Jik online. Last night, comes Nora we bilite we wrong. Ebe Oge Jik na Okongwu Dibia nọ na prison. I don't know which ha bad. Akpọkọ ha na phone enwetara nwe sị ka mee video so na mgbe ọbụla ha ji wee nọrọ ebe ọbụla ha nọ wee nweta video ka ha made the needful. At times, nrọsịa nrọ ma na-ere. Arọ nrọ ka Okongwu Dibia bara prison yana Oge Jik. Gịnị ka ha ji baa prison? Na ha na-eme advertisement of ụmụ dibia na Anambra State. Na ha na-eme ihe na-akpọ canvassing of ụmụ dibia. Nya ịchọta client for ụmụ dibia. O wee daa n'okwu ahụ kwuru mgbe gboo mgbe Okongwu Dibia nwere problem mgbe gara aga o ji gbaa ọsọ na-aga na onye na-akpọ waja ha bụọ eti ya n'ụlọ kwee nkwa 1 million ka o bidoro ahịa accessories. Mana dị uto ịma na ihe mmadụ na-eme ọba ha anya ọbara ịkwụsị na-adị very difficult. O mechaa kwete mechaa gbaa ọsọ nachiekwa azụ back to ịgba ndị dibia n'iru akwụkwọ. And agwara m na agwasị na social media na-azọ social media na-egbu social media na-atọ ụtọ, social media na-enu ọ na-atọ gị na-eri ego social media mgbe ọ ga-esu ịchọgharịba court na lawyer na ị ga-eji eme gịnị wee jee kwuoro onwe gị ọnụ gị. Na ọrụ ahụ ihe a dị very brutal na abịa nwụrụ Okongwu Dibia nwụ ha bịara bịa gbapụta eso nwere bịara bịa ka ọ bịa intervene ajụọ gịnị asị na aka gọvanọ dị n'ime na aka ndị Anambra vigilante na aka ndị agụ na-eche mba na ọhanwa bịa nwụrụ mmadụ na-aba. Anyị wee na-ajụ na ọrụ ahụ gịnị mere eji wee nwụrụ ha sị na ha na-eme canvassing na ha na-eme advertisement wee na-ayọdo oyi mụ na m aka agwa gị ịba ajọ oyi mana oyi m na m gwara gị agwa bụ gịnị ezigbo oyi. Ọ bụ na m rọsịrị amụrụ a nwụsị this revelation wee gba nkịtị kpọọ gị na phone enwetaghị gị sendere gị voice note ọ gaghị aga. Ihe mmemme bụ ime na vidio so that mgbe ọbụla iji pụta efue ọ bụ na oge ekwu unu na-abụ mmegbu Oge Jik na Okongwu Dibia gaanụ delete ye the whole video niile concerning dibia. Delete ye anything concerning dibia ma nke emere m na 2020 ma nke emere 2022 2021 2023 2024 to 2025 flush ya out page unu gbasara dibia gbara n'ihu akwụkwọ. Ka nsi wee fụ ife a ọ dịrọ mma. Ekwukwere na mmadụ gwara nobody called me, nobody tell me anything, no nwere ya gwara m anything na ndị ọsọ rahụcha ụra fụ ebe eji handcuff n'aka kpụrụ Okongwu na Oge Jik ntu a kpụrụ na emegide na-agbadara Commissioner of Police Anambra State. Nwee sị mba mkpọ Okongwu Oge ha kpọọ second line Oge ha kpọọrụ na mmadụ na mma akpakpọ Oge ha nwee sị mba ka m mee vidio. Onye ọbụla nọ ebe Okongwu nọ were vidio anyị Okongwu. Onye ọbụla nọ ebe Oge Jik nọ were vidio anyị ebe gịnị nye Oge Jik. I don't wish bad to you people. Ihe mmebe ihe ampụtara kata begede bịa kwuo as onye chọrọ ka ụmụnne ghara perish. Mana ọ bụzụkwa ndị comment section ịma na ndị comment na ndị fans ya asụ unu don't mind Jebag is a fool, don't mind Jebag be idiot, don't mind him this and that. Ọ bụrụ unu gebe ntị don't mind him. Go on. Orejie anyị wuru unu gbara view ọ gbasahara m. Ihe mmeme ka m mere now, my words and my talk might be raw. Mana orejie anyị wuru unu megịnị gbaa view. This is a kind of advice onye kpọrọ onwe a very good brother yenyewu nwanne ya nwoke. Okongwu dodo dị nchọ mesekpuru na yọ. Amara be ebe ị nọ na mmaga anaghị aga everything about you dị amara m ka esi nọrọ mana nrụ a m rụrụ na this revelation nwetere ọ dị very very bad. Oge Jik agwara m unu fana na orejie na two of you with a very good talent. You can create content, you can create something, you can be a blogging of promoting Igbo culture and tradition, not ịgba okite na nke a na-ebute ego taa. All the native doctor niile unu gbara na video ebe what happens ị na-agba ha na video ha na-eburu ego even ihe agụleri under 6 months ọ gbara duplex kechie pentie
unu na-agba na vidio ka jiri ọkpa aga ajụjụ unu ga na-ajụ onwe unu ndị niile unu gbara na vidio nwechara duplex, nwechara mansion, nwechara hotel, nwechara properties, unu na-agba na vidio ka ji ọkpa aga 100,000 naira abụrụkwa ego agbaga na vidio taa nye gị 100,000 ịṅụrị ya ịlọja na hotel 2-3 days ego ahụ agwụ gbagharịba. It's high time you make use of your talent. Ma ị chọọ enwere many things to do with Facebook. You can come and be creating something, promoting Igbo business. Enwere multi-billionaires that needed people to advertise their business, which I told Okongwu Dibia in Ghana. See, na ibido na emeka Ola of Lagos na promote business in Igbo. No ya aga na inwere ọnụ na inwere Igbo, inwere ihu. People will listen to you. Mgbache osemma na native doctor. Kita gị na-eme. Ngọrọ nwere ike neglect ye nwee ike iwere ekpọrọ ihe is your safety. Ọ bụ iji ekpọrọ ihe na chikitom ụlọ abụọ. I have chosen my path. My path is that onye ọbụla bụ onye Igbo rụrụ factory nwee business mụnwa ga-promote and abụrụgo m king of advertiser. Japan is the second Ola of Igbo. Number one Ola of Igbo. With the business Japan promote as long as it is no factory, industry, I need promote politics. I want Jedaka. Japan we won't go your other Joseph or wrong. Don't take my dream for granted. Or I can check it.